ụfọdụ eziokwu. A lot of ndị mmadụ abịa na comments na inbox ịbịa ka ọnụ. Can't you just write your opinion na comment section? You got to go. You can just drop your opinion na comment section. Ya abịa na aka ọnụ. Ịma na ekwuo maka ndị a na-adụ dependent na ego ụmụnne ha. Ọ na-ada agba kem n'isi. But nevertheless, truth must be told. You got truth must be told. Mana ife na-eme ndị be anyị ewu na-ekwu eziokwu. Ọ na-atakasị gị na ntị. Ekwu eziokwu ọ na-atakasị gị na ntị. Ịkpatakwa na ego dị izi je kpata. Ọ ya wee kpata ya ịchọ ifesasị wee etu isi wee chi ifesasị nke gị. Ịghọtago? Wọsị ekwugo nya before na entitlement mentality na-adụ ndị enweghị n'isi na-adụ too much. Ịghọtago? They always have a lot of things ha ka eme na ọ wụrụ n'ọha. Na ọ wụrụ na ọmụ nwere ga nwụzi onye nọ na famili ya da ata afọ. Ọ wụrụ na ọmụ nwere ga ọwụ na ọmụ nwere ga. Ịghọtago? Now the letụrụ onwere enwe ha wee nye mmadụ. Ụfọdụ ndị a na-ekwu na ọwụ na ọnya nwere ga ọha dey provide nwuru for family yo immediate family ọ mụrụ amụ ụmụazị ọ mụrụ amụ n'afọ na nwunye a na-anụ ọgụ everyday a na-akọ ọkpọ o wee na-asịghị na ọwụ na ọnya nwere ga ọdọwa agụ ọnụ ekwuo ye owewe ụfọdụ iwe. Now let me first of all talk about ife ofu ezigbo follower m kwuru. Ịghọtago ọnọ nso when I dropped that video you raised a concern which is na ụfọdụ ndị na-agbanwere akara aka mmadụ na ụfọdụ ndị na-eji ụmụnne ha wee mee one or two things wee gwọọ ọgwụ ego. Ịghọtago? I will not say that maybe na maghị ekweta na ife ahụ ị na-ekwu, but ife na-agwa gị ụwụ na to the greatest percentage, to at least a greater percentage, a lot of ndị ụmụnne ọgaranya ịya afụ asịghị na ha abaghị uru wuo ajọ ndụ ha biri ebi. Ajọ ndụ ha biri ebi. Ndị ama ka esi eri ego karịa onye kpatara ego a. Ndị ama ka esi ama ego zụghụ karịa onye kpatara ego a. Let me use a typical example. Ịghọtago? Uchenna Ohere, I greet you. Kosiso Chukwu Peter Nnamani, I greet you. Let me use one example. Ịghọtago? Let me use one example I had conversant with. We have seen a lot of ụmụ boy na-eme setụrụ nwa boy ọzụ afịa 2 years or 3 years. Ego niile eji wee setụrụ ya ada mmiri. Mana ịkpa ya aka n'ọnụ ọ sịghị na ọ gaghị enyere ya ego ọjọọ ọ na ọ gaghị eyiri n'akara aka ya ọ na ọ ga-eji staa ya wee gwọrọ ọgwụ ego. Wee nyochaa ya nyochaa ya wee fụ na greater percentage of them wokwu asị ka ha na-ekwu. Let me tell you what is happening. Because o nwere a lot of ụmụ boy mma oge ahụ. Wee jụọ mmadụ wee sị ya. In fact, there was a day mụ na ofu mere argument. I measure argument. Otumilo wee luo tata. Often tata ofelu m aka from a distance because no believe
na m ụwa ajọ mmadụ nwesị na nsogbu adịghọ mana ama na ife ngwara ya ewu eziokwu ngwara ya ewu na mụ gwara ya wesị ya nna n'oge ị na-agba bọị na-ama m ụdị ego unu na-eli in fact ị na-agba bọị nọrọ n'aka ọgaghị buru mashin ịghọtago Maximus Patrick ị na-efegharị kwuo Maximus ị na-efegharị ifekata n'ife iwere ntị ị na-akpaghụ nwanne m ị na-efegharị Maximus Patrick ịgbakwuru Krismas yo ọkwụ n'ụwa ndị nji aba ịgbakwuru Krismas gbaarụ Krismas n'iji akaụntụ nọmba m gbaarụ Krismas yo Maximus Patrick odogwu na Mozambique gbaarụ Krismas do before m emecha broadcast ya biko ka mma na akaụntụ m onye eme jagagagagaga biko so as I was saying ịnọ n'aka ọgaghị wuru 500,000 na-adachi ndị mmadụ blue machine nwere ihe na-eme ọgọ everyday ịbata club irie 1 million irie 2 million irie 5 million in fact ịnọ n'aka ọgaghị every week a calculate ego ị na-eri ị na-bust over 2 million n'ọnụ n'aka ọgaghị wee gbawa bọyị ahụ for 89 years or 10 years wee gbachaa bọyị ahụ udodi onye nke wee ka aka na ahụ ịghọtago iwee gbawa bọyị ahụ wee gbachasịcha bọyị ahụ ọgaghị wee setụrụ ọrụ wit ife eji setụrụ ụmụ bọyị onye gburugo onwe ịghọtago ọgaghị wee setụrụ ọrụ wit ife dịka 2 million udodi Maximus udodi ịghọtago ọgaghị wee setụrụ ọrụ wit 2 million iwe wuru 2 million ahụ wute ego ndị zutere ezute idewelu because o nwere ike n'ime 2 million ahụ enyere o nwekwara additional 10 million 20 or 30 million izute iwe worie wee tinye na nke ọga ji wee setụrụ wee bido afịa wee jụọ the guy wee sie na wit ụdị ego mma iriri n'aka ọgaghị na wit ụdị ego mma gụ na ndị metigu na-agba bọyị mazụrụ n'aka ọgụnụ na-ewolu 100 million setụrụ ọrụ na ya aga broke within the period of 1 year na ya adu broke because onye ama na-ejinwu nke mmadụ anya ama na-ejinwu nke enyekwa nke irimekwa ya etu ahụ isi eri nke ọgaghị ichefuo na ọgaghị agafego ugwu na-amị amị n'ọnya kpata na iriwere ego irichanwu ego ịghọtago ọ gaghị agafego ugwu na-amị amị ọnya kpatara na ya na-ata ego ife niile ahụ ị na-ata ego ịmarụ na o nweghị ife okenye eme akpa binsi akpa rice no damage sef ka ị na-atatala onwe gị because na ihe ego nke ahụ eji wee setụrụ na ego ahụ izutere etu isi wee ri nke ọgaghị ya iri orie 1 year ịma na iritekarị aka ịma na ya wee ga-ebuka wee kpọọ ya wee sie na onweghị akala karụ ọgaghị ji wee gwụrụ ọgwụ ego nọ ife iji ọnụ wulite mgbe ị na-agba bọyị ka ị na-arịa and na ịma na ọnụ na-eri eri adịgo committed onye akpata na iwetakwa 50 million wom iwetakwa 30 million wom iwetakwa 10 million wom ọkwọrọ ife ịmastara ọfụma within a period of 9 years within a period of 10 years ka ịmastara out of iri ego instead of ịmasta out of ikpe ego jeziene na ụmụ bọyị ahụ ya ahụ ha na-agba bọyị mgbe ahụ ha na-eme ka ndị si ime obodo wee pụta ha na-eyi nka akwa na-eme ka ya si na onweghị nke ha ma jenne na majority of them greater percentage of them gbachasịcha bọyị pụta ha kpata ego fe na-agbaghị pịọ ka na-agbaghị ndị ahụ dụka ọgwụ ọgaghị ji wee jide dụka ọtụ ha ọgwụ ọgaghị ji wee jide akara aka gị ọgaghị yijeghu dụka ọgaghị furu nke ndị ahụ akara aka ha tụba ya egwu ọ ife iji ọnụ wulite ewu ife na-arịa onweghị ọgaghị ji akara aka wee gwụrụ ọgwụ ego ụdị nwa dibịa ma ụdị pastọ sọrọ ya nyakọbara nsị ife niile na-anakọchasịa ife iliteru n'ọnụ ka ị na-arịa
because onwe ego ahụ enye uye zuru 2 million ahụ eji wee setụrụ na 30 million ahụ izutere n'ohi ego ahụ ego ị na-eri and ị na-eme ihe practice makes perfect welugodo ebe ị nọ kịta amụghị capacity ị nọ na business iwee nọkata o wee duzie ka limited resources bụ ife dị ka half of ego ị na-amanage bụ mbụ ọdụ n'aka marugodo how difficult ịghọtago marugodo how difficult ọ ya adọrọ ike opuni at that time iwe wori ewe mmadụ onye na-eri ego ka ya sị na tomorrow n'ote marụzie ka ọ ya adụ na onye afụ onwe in a position where he or she will be managing. Ebukes, I greet you. Where he or she will be managing. A full na 80% or 90% of ụmụ boy ya gbachalụ boy wee gwuo na ọga ha ji akara aka ha wee gwọrọ ọgwụ ego onwe ha akara aka ọga ji wee gwọrọ ọgwụ ego ịma na etu si ada ekwu nke m ya like ya because ife m na-agwaghị ụwụ undiluted truth mmadụ onye ọzọ nwere ike ọ ya agbaghị onye ọzọ nwere ike na-eme ka no ife m na-agwaghị undiluted truth ịghọtago undiluted truth ife m na-agwaghị ụwụ undiluted truth but a lot of people I like here. My lovely brother, I like what you are saying. God of Zion will reward you in Jesus' name. I will go back to work now. Please message me on my inbox. I will do New Year for you. Thanks. We shall know here. Thank you very much. I appreciate. You gotta go. You gotta even know. Onwere onye melugu ma onye na-emeghu. Asọ na mmadụ ahụ eme mana onweghị onye melugu. O ife iji ọnụ wulite wife na arịa agwago ngosi jee na ụmụazị ahụ bịagasịrị boy a na-akpọ ha Jew guys na-akpọ ha ndị ime obodo na-akpọ ha na ha amụghị fashion na-asị na ha adụ timid jee na-efe ọha ncha niile na-agbacha boy pụta kpatacha ego taa na-erisi ego ike Ụzọamaka Celestina daa mana ngụnwa dewela ahụ na ịma guy a na-ebuga ya eje Amerịka ịnọkata iburu guy wee jewe Amerịka ịma nọ onye etu ahụ isi eri ego ọgaghị ichefuo na ego ọgaghị ị na-eri iwe ego ọgaghị kpalụ within a period of 30 years 25 years before wee bido kpọtawa ụmụ boy 10 years ichefuo nọ ego nwoke kpakọdọrọ dọla nọnya wife ọ na-eri iwee pụta mawuye aka wee hawalụwe na ife ị na-ahawala ego na ya eriwu a hard work and the labor of how many years emechazie setụlụ ọgwụ you will fail to function because na ego ahụ enyelugu na ego izutere elughoturu ego ị na-eri in 2 months or in 1 month so irikata erie ya 1 year ịmarị na ịgbanịrị duto na ma kredit ebuteru ha ncha niile ihe ebie ka ọ kwụrụ nke ahụ acha na nkọ ewe mbịa tu ife nkwuru n'ụtụtụ ịghọtago Wilfred Franklin ka m bịa land ya iwe mara ebe m na-eje ịghọtago asị ọngụ wepụ anya n'ego nwanne gị reason is because na nwanne mmadụ ya enyere mmadụ aka ịghọtago Chineke wuturu mmadụ ka o si alụ ọrụ ịghọtana and Chineke gọzie nwanne gị definitely ọ gọzigo the whole family ụfọdụ na-awụ ofu onye na-akpata ego na family seti ụmụnne ndị ọzọ up na ọwụ na-enwe ezigbota cooperation and nwee that act of responsibility because you cannot take away act of responsibility onye do irresponsible ịchọ onye 500 million o ya erichasịcha ego ahụ na-asa aka that is why nji wee sị na-enwe act of responsibility from ụmụnne you ịghọtago it will be more easier for you the workload adịrọ very easier so adam agwaghị wepụ anya n'ego nwanne you because ahama agwaghị wepụ anya n'ego nwanne you but ahama agwaghị nwee sense of entitlement because onwenu na-eke you can't dictate for somebody
ife onye ahụ eji ego ewe eme mana o nwere ebe m na-eje ịghọtago ebe m na-eje ewu sense of entitlement mmerụ n'ọnya debere ụfọdụ n'ebe ha nọ today nya debere ụfọdụ ebe fa nọ today ifuzie ya January to December ọ na-alamenti nwanne nwoke wee bịa nyochaa wee fụ na based on true life story anyị nugolu based on practical things anyị fugolu wee bịa gwa na 70% or 80% of those people na-ebe akwa na nwanne ha nwoke achọghị inyere ha aka gụjee nyụọ ọfụma na-emegolu ha more than 5 times 4 times or 3 times ha na-aye n'iyi jee nene jee jụọ ese emegolu ha ugboro one ha na-aye n'iyi ụfọdụ uwolue na ife nyelu ha ahịa ife asọpụzuru inye ha lese na etu akịta ata eze nọ ịghọtago na ata eze wụ nwanne gị ata eze wee kpọọ wee nye gị 5 million wee sị wori eji echi ife ihe eme kama ihe utilize that money very well for your own good irihe ego akpazie ya aka na ọ na-ese na ata eze na-enye ndị mmadụ 20 million 30 million nwaanyị eji wee nye 5 million ọ bụ nnọọ nwanne ka ewu mana ata eze nwere ike iwe 1 million nye ya onye agbata obi onye ahụ eweri ebu uru echi niile ife ya aga owu n'ọsọ ndị ilo ka ọ na-emerụ na ọha emerụ ndị ime o nyere onye ahụ 1 million onye kwụ na 5 million ugboro ibu ilie ye onye na 5 million ugboro ibu ilie jee ife na-agwa gị ife ahụ ife ya wee chọọ go and ask relevant questions na family niile a ya wapụtasịghị n'oji ụmụnne niile gwọrọ ọgwụ ego agwaghị ego ndị ahụ ị na-ekwu na-ejigwọrọ ọgwụ ego rie na-alụ n'ọnụ and don't miss it ụfọdụ ya asị na akara aka no if asị ọcha ife nyere almost all those people wee ego dị ọcha na ego dị clean but na ụfọdụ n'ime ha mụchara ka esi eri ego bifo ego ahụ wee bata ha aka and ọ na-eri ihe ohe enwe paniki maka na ọma na ọzọ fọrọ ebe nke ha si wee pụta nwa obere onye na-eruo Lagos ruo ebe ahụ gbakwire afụfụ ọtaba afụfụ na Lagos ahụ maka na ọma na ochi ya azụ na onwe onye ya enye mana ya afụ onye nwanne nwere ego olu ha Lagos ebe ni aka kọchasị enwe ọ gbalụkwa gbanataba n'ụlọ bụrụ n'obi na ife ada akọ ebe o si apụta the going will always be good mgbe ahụ onye na-ewota anwebụ mgbakasị ahụ mana the moment onye na-ewota nwere mgbakasị ahụ because ọsọsọ ngụ uwu project onwelu o megoro first one ife eluo o meru second one ife eluo o meru third one ife eluo o nwere ebe ọ ya eluo o abandonzie elu face other things ka ịtagodo afụfụ mgbe ahụ abandonụrụ ịkpagharịba akụba asịrị gbaba ndị mmadụ na ọ na-eri ego na ọ na-ego moto ọ na-eme nke a ọ hapụghị na-ata afụ mba go na arụ joint account ife go na-eme partnership business. My cousin don't squander my money for more than 3 times. Family people still they tell me make I forgive and say na my obala efulia echiri nekita anwe ka isi wee gada aka na ife ahụ o mere wee sị mba ife o ejezi na agwa ndị mmadụ na nwanne m nwoke nwere ego mana ọ chọghị inye m ego ọ ya wa agwa ndị mmadụ na onye gome ego ugboro ịtọ lie na onye gome ego ugboro ịnọ lie na omepegoro nchọpụ liquidate ye na omegoro m ife dị otu a ịghọtago because na ego ahụ ụgụ na ya kpali ya and ọ supposed email signatory to account ya oluzie na chọọchị mee donation egba ha na agụ na agụkwo o were ego jere enye ndị chọọchị ichefuzie na ọgaranya wuo omume ka a na-awụ ya na ka a na-eme na aha awụ ya awụ anọ nwere ife ji wee mara ọgaranya na ọgaranya kpatara ego ahụ sọ family ya ka ọ kpatara ọ bara ọgaranya ahụ barịa ma ogbe barịa ma ikwu na ibe
So there are so many things you cannot. Oh, if you need now one mother walk alanya. Omelu community. Omelu ndagbata obi. Omelu ndo n'ụka ebe ọ na obere iwu na. Ife niile ahụ ya daga pare pasu na ụgwọ onye sụrụ oyiwo. Ịghọtago? Tobechukwu Peter Okeke, one more comment here, I block you. One more comment pull off from even the Weber. Yafuzi anything on the mena page me again. Unless you need fake account webia. Ema na ama ife. Ema na sense you for the name na have function very well. Una like eba na ekwife na bulu. For the name na adugo useless na Facebook kwa nke na no nwe ife balulu no na like engage na. One more comment again here. Yafuzi video we for you boss aye an update. Try me. E what I give you? Eh? I have somewhere ebe mmadụ pụtara. Ogo no na ekpe Salomo and the mona nwanne nwoke ahụ na mma. Every door na ekpe Salomo. Nwanne nwoke nka, nwanne nwoke nka, nwanne nwoke nka, nwanne nwoke nka. Welu ofu ụbọchị. Nwe kpọ nwanne nwoke mụ na ewedo n'ọlana. Nwe si ya. Na ife nwanne nwoke na-agwa m, na ife nwanne nwoke na-agwa m. Kedu ife kpatara na inweghị ike imelu onye ife dị otu a melu onye ife dị otu a? O wesị m nwanne nwoke gwara m ife nsị e. O sị m nwanne nwoke gwara m ife nsị yes. O sị m kpọọ ya na fonu gwe. Na mụ na ya nọ kịta nyabi ebe a ka anyị discusszie that thing. Ọ gwara m mkpọ ya na fonu ọza nsị na mụ na nwanne nwoke nọ hia ana m agwago ya ife ahụ ikwuru anọsịrị ya bịa ka anyị discuss all the thing. Ọ sị m na ọ ya bịa goro ka a na-ediscuss nka nsị bịa nụ ọkwa ife gbara m ife awụ ka m je gwa ya okwu na m agwa gị ananyanwa dị willing to listen to ife ị na-ekwu that this is the best time for you to come and bear your mind ka ọ fụ ife iburu ihe n'obi. Ọ sị na ọ ya bịa ọ na ọ chọrọ inye ife ya nye na ọ chọrọ inye ife na ọ ya bịa. Nwanne nwoke wee sị m ti that phone na speak out. Ozugbo ntinye na speak out nwanne nwoke ji ikwu okwu ọkọtụọ phone. Nwanne nwoke wee sị m gezie ntị ka ọ gwa m. Na the last thing o melu this guy who the sixth ego onye gorie and na the least ego onye gorie 3.5 million. Si no go on bịa kọrọ ofu akụkọ ọkọwarị kọchasịchara ya oje wote ego nye ihe o wote ego nye ọ bụ oje rie chigatakwa na o nwere oge ọtịrị over 8 million ọ na-asịrị ya na ọ chọrọ ije obodo oyibo nsị ya na o nwere ike ọ wụrụ na ọwayo ka egwuru ya. Ọ sị na onwe ha wayo egwuru ya na o mehodoro ya akwụkwọ atọ na o mechara yọọ mgbagharụ n'ihu mma ego niile anọ na-anarị ya na-eri ya eri. Na the last thing o meri ewu the 61 mụ jee jụọ ya ife niile ọ gụsịrị mụ ọ gwa m na-asị mụ marụ na ọhụ mmadụ ka ọwụ. M wee sịkwa na mma I will not end there. Mechakwa mkpọ ya ọbịa wee sie na ife nwanne nwoke kwuru na omelugo kedu ife ka ya eji pụta je na-akọtọsị afa nwanne nwoke na-asị na onwe ife nwanne nwoke melugo ime ife ọgbalụ m and so what nsị ọsị ma so what na-ego ha nwa supposed inwe na family ahụ ka Chineke woje nye gwenya kisa ahụ ya ọ gado ya ka na ọ chọghị ike ya wesị onna
Ọtọsụkwa ebe ị na-eje ife ahụ kọwaa m ọfụma ebe ị na-eje ife a ka m wee ghọta nke nke unu ego unu niile sọpozuru inwe ka Chineke wojee gwenya kekwazi unu ọjụ na ọya eke mana okwugo n'ebe a na onye go ego ole dị otu ego dị etu a niile ego niile ahụ eri ọ sị m o wotakwa ọzọ na o nwere ego na oje na chọọchị nke ome donation oje ebe ndị ọga ome nga ome this one every day ka ọ na every unu ọ na-abata Krismas ka ọ na-ebu moto ọfụ nwesie na ọkwa ife a ka ihe emekata bido nwebere nwanne gị anya ntaji na as far as ndụ concern na nwanne m nwoke emechasịcha na alụghị ife niile ọ sọpụzuru imerụ as a brother.